Hello, the greatest Agatha Mind family. How are you all doing? Thank you so dearly for always supporting us. I really appreciate. If today the first time you are coming across this wonderful, great family, or you are seeing my face for the first time, I still remain your one and only Agatha Progress, and I bring it to you back to back. Remember, we react to all videos, and your opinion is highly needed. So let's dive into what is happening today, and I will be right back. Okay, thank you very much. I want to thank all those who contributed to the success of the 10th Ojukwu Memorial Day. I thank a whole lot of people there, but more importantly, the Deputy Governor of Anambra State, the Chairman of the occasion, Afam Efuna Ojukwu, and Bianca Ojukwu, the most beautiful woman on planet Earth. Everything was a huge success, and I'm very thankful to all of those who made it work. And Ojukwu used a platform to place on the burner the release of Nnamdi Kanu. She even went as far as revealing the secret moves we made towards the release of Nnamdi Kanu. There are so many things we have done in the past, because I want to believe na anara ofu onye oru azụ anara ndị oru niile azụ. Onye Igbo ọwụna anọ fụ na eji ofu onye Igbo ya na-aṅụ ọṅụ na eji nwanne ya ma na onye Igbo ahụ isi adịrọ ya mma. N'ọsọ gị na nwanne gị na-ese n'okwu ịhụ na aka akparago ya na ndị mba ọzọ jụ nwanne gị, ị ga na-aṅụ ọṅụ sị ka nwanne gị ahụ nwụọ ebe a, ịma na ịbụrụ ezigbote onye Igbo. Ihe ọ bụrụ na gị na nwanne gị na-ese ọ nọrọ na nsogbu, nọ na handswear, ị ga-azọba ya, ịzọpụta ya. Internally in the family, you can always, and when family learners, you can, if you like, continue your squabbles with him. Man, all my boom by GH. I bring him and pota, ne, Poku Diaga, Semeno to Emeno to her. For the now, moment I carry more crayfish in my hand and Mepotana call it in the internet. One I call it my Hanaga, my Okwaneku. Mijana aga in the internet, a pocket to remove pocket to remove in your came up one, only king got work, Madonna and a pocket in a phone. So, Manayom no way. Na putana se Uwazurike Meka, and I couldn't call your name. Meeting no neck up on Napea Maka release Nnamdi Kanu. And I got Agata. Yanine for one name. Agakweba, only play the role of Ojukwu sufficiently. Him na why can work couple. Kambo Ojukwu when you want to name Garegwaya. Makanama Noya no Ojukwu. A woman so fathered and so husbanded. And when you're not hungry, Egwa na tria. Enwere ihe ndị ọ na-eme ịhụ na ọ na-eme ihe ndị dị otu a maka ndị Igbo jisi nwaanyị nwere ike imewu ya. Enwere length ọ na-aga to protect the interest of ndị Igbo. Mụ nwa ma ihe m megidere yọgidere ya ka ọ gaa Senate ọ sị mba ya amaga, ma na-ayọ ya every day. Ayọgidere m ya yọgide ya okwe, mana ọ gwara m na ọkwa ndị Igbo anabikwa ya otu ha ji nabie Ojukwu ịga Senate. Nsị mba ọ ga-abụ ọkụ maka na ama m na onye awụ onye ya gawa ebe aha ya eme ihe a chọrọ ka o mee, ya ekwu ihe chọrọ ka o kwuo. Ndị a niile ụmụ okoko anọ Senate n'ebe ahụ play get to the gallery
ama guzo na n'ime Senate Hall Chambers kwuo ihe ga-abara ndị Igbo uru ha nọ iwere ego na-etinye na akpapụta ha na-eme gara gara ke ndị nọ Senate ọ sị yọm ga-awụ nụrụ ebe aha egwu ọ na-atụkwanụ gị ịbịa kwuo okwu ebe ọ nọ ọ na-ekwu ihe ọsọ ọ chọrọ ikwu ụwa niile na-anụ ya maka na o nwere aha ndị a niile nweke nwere aha ha na-aga Senate to make name but you onwe make go name before going to Senate ma ndị agha jizere aha abụga ma gịnị ka ha ga-emewu ị ga-agbado Abakala nga anụghị ha onye nwe onye bụ ị na-ekwu okwu a na-aṅa gị ntị bụkwa na onye a ga-aṅa ntị senator and so what so many people can be senators mana enwe ndị ha nọ na-ekwu okwu ege ha ntị ma na mmadụ na-ekwu okwu njọgide yọm ya kwere even some top Ojukwu disciples jụrụ si m kwekwara ka yọm bịa gawa Senate na ndị Igbo ga-anabikwa ya ịga Senate a na ha ga-arọbishikwa ya nsị mba njọgide ya to be very honest enwenukwa ihe m bịọrọ from Ojukwu family ma enwetawe mgbe o siri ike ọ gbajuru dọrọ mkpọ Rochas Okorocha gaa bụ Ojukwu si ya nna ya Ojukwu onye a my candidate achọrọ m ka ọ gọvanọ of Imo State that's as long as no mkpara bịa ya m ga-anye ya tiketi m were tiketi abanye Rochas o ji bute ọ sị m na ya nyekwa ya tiketi na ịchọ bụrụ gọvanọ the first thing ọ ga-emekwa iburu abga gawa another party ihe ahụ Ojukwu kwuru bụ ihe mere mana nke ahụ agaala. I want to return to Nnamdi Kanu. All Biafra bodies, groups should come together and pursue the cause of the release of Nnamdi Kanu. As a Biafra, ejido ofu onye ma eji ainja. O epụta isi na maka nka abịa eme onye mejọrọ na the struggle ụmụaka ka emejọ mana nke a Ghana you have to fight for the interest of the struggle. Ọ bụrụ na the interest of the struggle awụghị ihe gbakwasịrị ụkwụ na-eme ị na-eme bụ selfish interest. Mmadụ mejọgodo gị na the struggle ikwete that struggle onye ahụ ka nkwa nwanne gị. Enwe ndị na-abịa taa ha na-akparị ndị niile nọ na Biafra struggle na-akọtọ ha n'ịntanetị ọ akọtọcha ya bịakwa bịa kparịwakwa onwe anyị kọtọwakwa onwe anyị kezikọ ihe a na-eme. Oge m pụtara mbọsị gara aga na-asị na m na-asọpọtụ DOS Directorate of State nke IPOB because na m na-eru anya mee investigation find out na ihe a bụ the body Nnamdi Kanu na-asọpọtụ ekwuchitere ya onye m ji pụta na-asọpọtụ ha mma nọkọta sọpọtụ ọbọ dị mma na-ekwuchitere ya. And besides, the DOS is a formidable leadership body. How am I na-eme? Oh, na how am I na-eme? Why should I come out to support them? And when head IPOB business, IPOB has no personal business in Biafra struggle. And when you want a personal business, Biafra struggle is a struggle for everybody. So it's not Biafra struggle. Oh, yeah, myself, personal business. No personal business on myself. You know about Biafra, go on one. Oh, but some people, but the house was Uwazurike. Why are you saying it? Because if for Biafra as a public issue, oh now, or personal issue, it's Uwazurike the Menka. I like your Basaraki now. I had you make them, it's okay. A man of me, I bet it's in America, Uwazurike, a Juramajo. So, ndị niile na-apụta na-agba the DOS mgbe okpuru unu si ugbo agwọpụ aka enwe n'ofe maka na enwe ndị na-apụta ha sị ha wụ Nnamdi Kanu disciples Nnamdi Kanu apostles mana ị nọ n'ime ya chọọ ka ọ pụta na njem na njide jidere ya. You are fake disciple. You are fake apostle.
Obuni no dia. The only organ ama, the only structure ama belong to Nnamdi Kanu. Ina agba ha mgbe okpuru. Ma no na elu na akpọ onwe gị disciple Nnamdi Kanu, apostle Nnamdi Kanu. O nwe oke na agori. Onwe oke na agori. And they chọrọ ịnọchi ya. Because it no na means organize violence in pretext for the release of Nnamdi Kanu, which you know is impossible to use violence for him to be released. Rather, you want him to be there so that you take over his leadership. You know, you are deceiving yourself. And to the extent that now, I'm insinuate can win election to put such person in the position of Nnamdi Kanu, who's the leader of IPOB. If we never had that, we're all interested because that has to do with Biafra. I'm interested too because I want one formidable IPOB. Let them be there. They're contributing a lot. They have evangelized the struggle for Biafra. They have done a great job like every other group. I wouldn't want it to be bifurcated. Mushroom groups answering IPOB. And now one has until I fight for Nnamdi Kanu. While in their mind of minds that they want to emerge as the new leadership. Nonsense. Personally, I won't support that. If I'm a selfish person, that's Nnamdi Kanu against me. Let me use it to revenge. I'm not that. I'm above that kind of mentality. Legoru Nundi Yoruba Sunday Iboho Leka Mbeji and Benin. How many months now? As an Igbo, Bundi Yoruba, I'm when 1,000 groups get me march from Yoruba since then, claiming to represent Sunday Iboho, to take over from him. Haga got out to no man. Now they go Mahaga Jeme overthrow. And no go one of them, Ndibo, Tetanora. You know, go one of them, but I know. Says no, why was the abonisi? Manale na Naguku, Eji, Nnamdi Kanu. Yana post the internet, Ego Ekpa, Ego America, account to London, account to Germany, account to America. One in the phone, they can do isi mebiri. Here come no pa ego. Rapu only soon ejeji. Casting a well leadership in IPOB. Why the leadership is here? You don't want to recognize the leadership because of your selfish interest. You want to emerge as a new leader. You know, see, Etienne sit at home for Monday. The IPOB leadership by the US Council. One person I know because of him were some ragtag guys from your state or whatever, Ebonyi state. I'm not aware of cover the Imuha. Gabu Bupu Madisi, Mother boys, were now born as straight. Fast, oh no one I'm a charger. No, there are letters. The letters say threaten market leaders in Onisha and elsewhere to close market on Mondays. Well, in the years, as you know, now even Nnamdi name here, some had in order to empower your own man to be at the helm of affairs of IPOB. Things don't work that way. In Haiti, but you ain't the sit at home temple. Originally, I was looking at if sit at home can bring Nnamdi Kanu out. Let us sacrifice our time. Let us encourage it. Upon AGATHA, Piana Nibo. When you want to go to the different warlords here and there. Nobody had the monopoly of violence. One bastard, the Quenna on your ebu, onye ga maka esi agba egbe
So unu rapụ all these things a na-egaraga niile a na-eme. Mmadụ na-ama ọgụ wee na-agụgharị ya. Enwere mgbe a group of people gara na my house na village ga mee occupy si na ha bụ security, ha bụ egbe ji mma na-asị na ha na-achọ Uwazurike, enweta Uwazurike na be nna ya, egbuo ya, eme nke a eme nke a. Mmehie nke na ọgbachie ha nkịtị for so many years. How many years? Ha nọ na be nna m n'ụlọ m rụrụ na-asị m na ha achụpụla m na masọb na afọ mgbo nke ha, mgbachie ha nkịtị. Ha megide for over 4 to 5 years. Ha bido ga remove roofing sheets nọ n'ụlọ ka ha wee merụọ ome n'ahụ. Gịnị ka Uwazurike ga-eme? Mfụ na ha cross one the red lines. Oge anyị ruru ebe ahụ wụọ sọsọ wụọ, gịnị mezie ha na ebe ahụ na mba. Ihe m ji na-akpa akụkọ abụ ị nwere ike na-akpa agara gị na-eme gara gara niile na-eme si na ebu nwe odegwu. Nobody has the monopoly of violence. Nobody. Na-agbachiri nkịtị over time bụ ka ichegharịa ka afọ ma ihe udo ọ ga-adị, mana enweghị ị ga-emeruo ya. Agwaghị na mgbe amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Ịma na bim masọb anyị nwere thousands of able-bodied men, young men. So ị na-eme gara gara ị nwere ebe ị ga-emere enwe nke ọ ga-agbaji odo asị oke fine ọhịa unu chọrọ ebu eze egbe a gị nọ n'akụkụ ka ị ga-anọ. Enwe ihe ga-eme na ịhụ na ihe ahụ ị na-eche ọ bụ ka o si ete na ọwụ sọgụ nwa nwa obodo. So ị nọ na Finland or nọ one wretched country outside Nigeria na-eme mkpọtụ ebe ahụ. Ị na-enye ọda, ị mara ebe ahụ ị na-enye ọda na people bi ebe ahụ. Na just to sacrifice our time and everything to observe ka afụ na whether that thing can bring out Nnamdi Kanu. But kịta anyị mara ndị na-emesi ya bụ ndị chọrọ ịnọchi Nnamdi Kanu na ọ bụrụ for the struggle. M na-asị unu think inwards and change. Unu na-echenji mgbe ọ ga-agbaji odoro unu afụ na ihe ahụ na-echawa otu o si ete. Unu afụ na unu enwe the violence of unu enwe the monopoly of violence. Ọ wee mechie anya. Ọ bụ na ịbụ dike ka ihe na-emechi anya gị enye ọda wepụta n'ihu gị na otu a m na-eme vidio ahụ ka Uwazurike ka ihu m. So ke nke na-emechiri anya ebu egbe emechi anya. Onye na-ebu egbe emechi anya with bloody coward. You know, na one corner of the bush mechi anya gị na-aba mba. That means you are a coward. So onye ọbụla ga-etinye aka na ihe ga-ewepụta Nnamdi Kanu from prison and through non-violence, through negotiations. Ama m how far anyị ga-arụ. Ama m how far anyị nwa ga-arụ. Even oge ịyọ m na-ekwu ya achọrọ m imechi aka na sị ha don't say maka ịma ndị be anyị ndị ka na-agba agụ mgbe okpuru onye ahụ ịkpọrọ nwanne gị enyi gị na onye ezinụlọ gị onye ga na-aga emebiri gị ihe outside. Lene now somebody pụtara sị na ya bụ disciple onye dị otu a but now work against the coming out of that person because ọ chọrọ ịnọchi anya ya. Ọ bụrụ ya now but enwere na-anọ somewhere else na-achọ ka Nnamdi Kanu pụta. Ọ gaghị na-apụta na-emeki ya public. Maybe ndị na Ipob na-ahụ onye ahụ as a saboteur but onye nke a na-apụta were microphone na my disciple, I'm disciple ya, my boss, while they are working against the person. So ha na-agba unu kpachara anya unu. We shall continue to support Nnamdi Kanu to be released through his official channel DOS. I encourage all Biafra groups to come together and support his release. And it will work. And all these people who are playing the fifth columnist, now I say sit at home, menka, just to distract, to make it impossible for him to come out. We give you time to change. If you don't change, ndị Igbo won't let them intimidate for a very long time. You can hook boys all year. When it starts, you will get more than what you expected. I am to today.
Do you know that Simon responded to this post as well? He said Uwazurike is now the new era recruited by DOS and politicians to attack and threaten Simon Ekpa. Uwazurike is now the new face of DOS and their Nigerian government media warrior. This is Simon Ekpa responding to Uwazurike. Simon Ekpa also wrote that he will continue to be bone in the throat of those of you who want Nnamdi Kanu to continue to live in detention by your action and inaction. Simon Ekpa also wrote that you all can rant from now till Nnamdi Kanu will be released. It will not move me an inch. Whatever I am doing is what I believe is the right thing to do at this point in time. Then he go further and said Uwazurike is now a member of DOS. And he said he will address it this evening, Biafra time. You people can gather all your virtues. When Nnamdi Kanu launched Eastern Security Network, you call them rags. This is the response of Simon Ekpa. So my wonderful family, what is really going on? Please, I am still learning and I want to drop your opinion for me in the comment section. Your opinion is going to help in this particular issue because I'm still coming back again to react on it because Uwazurike in another way around is saying that Simon Ekpa is pretending, Simon Ekpa is this. So because there's one video Chief Uwazurike made before where he appreciate the DOS. So I don't really know what is really going on. And this one again now is a kind of saying Simon Ekpa is a fake disciple to Nnamdi Kanu. So what did you think? Uwazurike has been one person that said he loved the movement of Biafra, and he is also saying in another way that they are doing a backyard what call to make sure His Excellency Nnamdi Kanu is released. Please, I am still learning. I still remain your one and only AGATHA Progress, bringing it to you live and direct. This issue you just watched, please, I want to really drop your opinion for me in a very constructive so that I can be able to react to this video. I know that some people will say, Agatha, why are you bringing this type of video? No, we have to bring it. Everybody need to know the mind of everybody as far as this movement is concerned. And I said I will be going in total to bring all the bringable. Even Simon Ekpa promised to react to this video in the evening, of which I myself will do my own reaction about this video. So please drop your opinion for me. So let me know and I will react to it according to your own opinion because we are one big family. This is that is going on. We still need to iron it in our own way. Does that mean that the Uwazurike is now a very good is in very yeah, like he's in very good relationship right now with the DOS and he's always appreciating what the DOS are doing, and he always said he makes sure Nnamdi Kanu is released. Please drop your opinion for me in the comment section. I still remain your one and only AGATHA Progress, bringing it to you live and direct. Subscribe and join this family. See you when I see you. From me to you, I say bye.